mmiri mara m ebe na-eso obi m anwụchara m ebe na-eso obi m mmiri mara m ọ mara mma na o wuteghị m ebe na-eso obi m obi chere m ụwa ya kwara m mmiri mara m ebe na-eso obi m anwụchara m ebe na-eso obi m mmiri mara m ọ mara mma na o wuteghị m ebe na-eso obi m obi chere m ụwa ya kwara m. Ndị Igbo sobakwa n'Igbo n'ihi gịnị? Asụsụ bụ ndụ mba. Anyị abịakwa ọzọ. Ọ ka bụkwa mụnwa bụ Oriakụ Ifunanya. Ihe m ji n'aka wetara unu n'ụbọchị nke taata bụ ka anyị kọwaa maka divorce n'ọnụ ndị iti, nke ndị Igbo kpọrọ gịnị? Ịgba alụkwaghịm. Abịa n'ịgba alụkwaghịm, ihe ọ pụtara bụ mgbe enweghịzi mmekọrịta maọbụ nkwekọrịta nke dịbụ n'etiti di na nwunye. Abịa n'ala Igbo, achọ ịgba alụkwaghịm, a na-eburu obere ite mmanya bunye nwaanyị a na-agba alụkwaghịm. A ga-etinyekwa ya akwụkwọ ube nke gosiri na ụda ahụ jikọrọ mmadụ abụọ ahụ emego gịnị? Etibigo. Ya bụ na alụmdi na nwunye ahụ abịago n'isi gịnị? N'isi njedebe. Ọ bụrụ na nwoke tinyere akwụkwọ alụkwaghịm, ọ ga-echerụ mgbe e nwere onye ọzọ ga-abịa ịbịalụ nwata nwaanyị ahụ nke ya na ya segoro. Mgbe ahụ ka a ga-eme gịnị? Ka a ga-enyechie ya ego o mere n'isi nwaanyị ahụ bụ ngọ ya. Mana ọ bụ na nwaanyị tinyere ịgba alụkwaghịm, ozigbo ọ na-alachigha azụ na be nne na nna ya ka a ga-agụrụ ego ahụ nwoke ahụ mere n'isi ya nyekwa ha. Ya bụ ọ bụrụ na agbago gịnị? Alụkwaghịm. Ndị Igbo sogbakwa n'Igbo n'ihi gịnị? Asụsụ bụ ndụ mba. Ka anyị jedebe n'ebe a. Tinye aka n'akara ịhụnanya, tụsakwa ozi a ma kwupụtakwa ebumnuche.